Yesterday, the governor of Anambra State, Governor Charles Chukwuma Soludo, for meeting na government house Awka because of this Igwe ship tussle and Awka. And in the day involved na that meeting, this man in a phone at this video, Austin Igwe, na His Royal Highness Gibson, na all the kings makers nine no Awka. So Governor Soludo na that meeting, we won all this man in a phone at this video, Igwe Austin. We are not the only Igwe government may recognize the Igwe certificate. Na nyanwa bo Austin Igwe ejiro certificate. Now from today, nyanwa kwa na nwe again parade yo nwe as the Igwe of Awka. And nyanwa kwa na nwe again host anything on na akpọ ofala. Ma o si no na eme mu Awka. Nyawo kwa na mtembu ahụ na eme before, nyawo kwa mistake. But from today, anytime o no ye eme anything o na bo if Igwe na eme, no ya ga prison. Governor we no kwa na the meeting. We see ya nyaje egwa ndị otu mkpu ya ndị otu ya niile ya bụ na aga ha na-etu ya Igwe Your Majesty na onye ọwụ na mbekatakwara eme again wee kpọọ ya Igwe or Your Majesty again ma onye ahụ akpọrọ ya akpọ ma nyanwa akpọrọ akpọ na-eje prison na ife ọ na-eme bụ impersonation na onye ọwụ na mbekatakwara enwe eme wee kpọọ ya Igwe o wee tọọ n'anya asị Igwe na nyanwa akpọrọ Igwe ya eje prison onye akpọkwara Igwe ya eje prison na nyanwa abụghị Igwe na the only Igwe Anambra State may recognize according to Constitution Anambra State bụ Igwe certificate na nyanwa ejiro certificate so na ọ bụrụ Igwe nya kwụsị parade onwe as Igwe na ọkwa impersonation na o ejekwe prison. The summary of it bụ na Chief Gibson Nwosu Ezeozo the second of Awka remains, has won, is, and remains the Ezeozo of Awka. Hey, Soludo Nwamba for Akugo Hama n'isi ntu wee kwuo ebe government of Anambra State okwu when it comes to the kingship of Awka. Now unu ga-egodu ntị. So, on this bit, government has issued white paper and accepted the analysis, the findings, and the recommendations of the panel, the Commission of Inquiry. The summary of it was that Chief Gibson Nwosu Ezeozo the second of Awka remains, has won, is, and remains the Ezeozo of Awka. Certified and recognized by government in accordance to the Anambra traditional rulers law. And the government has accepted it and is been gazetted. There is no other traditional ruler in Awka. Any other person that parades himself or holds himself out as traditional ruler is committing a criminal offense. Can be jailed. The Commission of Inquiry there and the government white paper is out. That's done. Awka, let's build Awka together. Let's speak back from wherever Arasadalelia. Got some kind of immense potential. Big community of 33 villages. Alright.